Obi breaking kwa mu na bi na na modo de elegide nwoke fugodo na nwoke chapugodo la chapu biko asị na apịala JPAC ụdọ ewu ebe ha jere mmemme biko nene this video ka unu fụ ebe apịala JPAC ụdọ mana unu that write up we are still coming back for it mana nego no this video ebe asị na apịala JPAC ụdọ efi maka na ọ na-anọchi ndị odogwu ụzọ ebe eje ebere ya dabere ya ọkọlọ egbu igwe ọnụ maka ya asị na anọlị ya ụtarị n'azụ so biko na unu necha this video we'll come back for that write up ị na-afụ gụpụta that write up mbuli ebuli n'ubi gị na ị na-anachi ya taa ọzọ Now, Obiadro, this man, much of your job, if you will know what JPAC has. I go to get one, Mamma Melody, a lotarian and law. He was down on the sea, Putanozo, guy, he will all believe it's cheap, who I has. I should have given my Chineke. I never like go dey fast I know where you go. Unu nwere particular person. He got to go JPAC chọrọ inweta ife a. Wee jekwa igbo wee chọkwa ka ọ bụrụ view odogwu ọzọ n'ebe a. The man wee were aka na abụ wee bụrụ ọgbụrụ efu wee kwuo ihe n'azụ sị ọ ga-apụta n'ụzọ biko. O kwugodoro okwu and JPAC nọrọ ife ahụ o kwuru. Chineke akpụ ndị mmadụ karịrị akarị. Were ọgbụrụ efu wee kwuwa ya azụ. Chineke mekwalụ mmadụ ebere. Okwu anyị ọnụ nwanne m nwoke onwebo ife ndị akpanye na nsị ọkpọ n'ọnụ na social media. Nga ahụ nke ijitakwa na Ebonyi steeti aka akụkọ ọma akụkwa nke ọjọọ. Thank you. I'm in a good video. It's good, very, very funny. Man, I can't wait dive on Oko. I dream better. I'm going for this write up. I'm going to okay we walk. But for that write up, I'm not okay we walk. We say okay. I'm going to chat the thing. Kedi hona kawa makia. Na ni lot of the pastor na luo job na Anambra State abafu chana. Yeah, when you deli have Dr. Reverend Dr. Ephraim Ononya GP Ambassador. Don't be here there nabira that write up. Then a video now came out across the line online where accompanied the thing. Kidehana kwa that na a lot of pastors are ban also. That ina nyafu na pastor gana as the abioka signal there. Gidi echewa pastor gina na Lion House ndu udoga achi na pastor gi ya no there. Kidehana okuma kia iye timugo mkwa before so na that. Undi na aye gosika na foto gosi ayi nka agwa ngi omala onye na acho jewe na Lion House Lion building nke ndị udo gachi JD after so many pastors Soludo Bulogo and so many on the run. So imani hii na madaro genio better live Anambra State. Imana aka na akpa adaro genio better in your right senses leave Anambra State alone. Because definitely obu makaya balega aka kaya balega abatare ya nonso. So imenenu emelana abatare no so naka kaya bale nweweze kudena. So ajuro hela wena soludo chile gaba ewende ya tonga to hanga and we should in due time let their names be made publicly to us. Let their name be made publicly. I'm not so many people amago some of their names. But let it be made publicly to us. I'm on a lot of people na say nekwe ido. Amaro mu ya polo madafa. Mana when the time comes uni afo pastor so some ndị na-eme emogo enwe ndị some of them do TikTok ogo nke nchi one in one day
One na heji we block ndị nwana sị na ha bụ double gịnị nwana ka twins double combination ka ọ bụ double power ka ha na-eme ihe nwa echigo m ha warning severally agwụ ha chi ha serious warning, stop manipulating people. If God called you, sit down ka Chukwu na send gị. There's a difference between being called and being sent. Or say her, when I sent you, lackest thou anything? I say her no. I say her no. Man, I check how many times, how many years they have been sitting with Jesus Christ learning. God cannot call you and send you immediately. God will call you, and he finish, educating you. He will now send you. Sending you, he knows the people he's sending you to. Like a scenario example, say, iji 1,000 naka, 1,000 big iji. You can only buy something below 1,000. That in Bago Hana 1,100. That's your money. Adigo valueless. Or there was a value. Or naka anointing in there. You can be anointed. God called you. Man, even na your level, but also you don't know where you are. You don't know where you are. Na bulebe your level. Man, when you meet somebody the cripple, you are anointed, yes. Man, your anointing cannot cure that kind of sickness. Don't go there and start disgracing God. Yes, God called you, but has he sent you, or have you sit down to acquire those powers needed by you to confront those things? Also, there are 7 horns. These are the 7 horns that have lifted up them heads against Judah, against Jerusalem, against Inka. But I have sent. It is these things in the bottom whom I have sent to. Some of you, God will send you. You started drowning in your own power, just like Peter. Peter said, if you are God, bid me come, or see ya come. Peter started coming, and along the road, Peter started feeling that all the go untouchable. That is when he started going down. So be able, man of God, be very, very careful. Be very, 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 very careful. Your anointed is not enough. That is why most of you are saying the anointed. At the end of the day, God will call you, but to wait until he sent you. Then in this video, one of you one night work God. One certain time. Emelunyaka video. Mana amuma wife mbulu. And if I epidogi meketa. Yeah? Many of you are a lot of pastors non ime now. But I have one idea. A lot of pastors non ime kita. And onwelu mmadụ ịtọ ya wụ mkpọrọ ga-afa ị nwere ike ịkụja. So ịchọ ha pastor ga-achọ ịfụ ya ma na-eburugo ịgbagowe. Ịghọtago? Ma na-eburugo ịgbagowe maka ndị na-alụ ọjọbọ. Ịghọtala? Maka ndị na-alụ ọjọbọ apịala awọ apịala mbara. Maka ndị na-alụ ọjọbọ unless na onye aka edo ọcha. Ịghọtala? But what I don't understand in all this arrest is a popular Anglican priest. A popular Anglican priest. Achọrọ m ịkpọ afe mana ọ nọ n'ime. Ịghọtago? Ụfọdụ n'ime ụlọ amụghọ na ife a na-eme. Mana ndị dụka m nwere ntị n'igirigi mana ọ na-eme. Ịghọtara? Ndị pastọs nọ n'ime kịta ka nkụ o. Ndị pastọs nọ n'ime ka nkụ ebe a wespo wiven na-ebi unu. So ọ na-ewu pastọ mana ị na-alụ ọjọbọ. Ọ na-ewu pastọ mana iso na ndị pastọ na-alụ ọjọbọ malụ na ikuku ekugharịa na ahụ. Ikuku ekugharịa na mana ịnwa na obi kara nọlụ. Ịnwa na obi kara nọlụ. Mana ọ na-ema na ị na-alụ ọjọbọ n'ihi na eji Baịbụl were alụ ọjọbọ. N'ihi na eji Baịbụl were egwu ndị mmadụ wayo. N'onwe ka isi eji ije. N'onwe ka isi eji ije. N'onwe ka ọkpa si aga wala. Manụ na oge elugo. Oge iko yi ejiju eluo na kịta. Ụfọdụ nwere ike na-asị m ezugo mana ihe ekwu. Ha m ekwu. Ịghọtago? What is good for the goose is good for the gander. Ịghọtago? Apịala awọ apịala mbala. If I chọrọ owo ka clean our society of ndị niile si na any means possible were egwu ndị mmadụ wayo. Ịghọtara? So ana m ekwu
ọ ya ada ụfọdụ n'ime unu ka egwuregwu ka na-egwu ndị pastọs nọ n'ime karị 20 o ndị pastọs nọ n'ime karị 20 o nwere onye nke m anya akpa afe in fact achọrọ m ịkpa afọ mmadụ for now ịghọtago achọrọ m ịkpa afọ mmadụ for now until the day they decided to make it public. But I don't want to mention somebody's name now. But Malala na the pastor, so the motto at all go to direction of the pastors. So only a pastor man in a law job and then Anambra State. Man, Anambra State is no more safe for you. Anambra State is no more safe for you. It's better you find your way. And if you don't know, if you name it, not as you can, no be calorie if you name it, no. Message can pass at ever. Oh, when we made the video, in that video, and I'm with them blue, and I'm blue, they're gonna miss together. So I have to go. Bala. The news here went in due time. Mano, it's not no way, share this video.